Nke Asọmpi Ajụaza Anambra State Mathematics and Igbo Competition maka ụmụ akwụkwọ senior secondary abịago na Njedebe n'Ọka. Justice Onyemobi bụ onye wetara akụkọ ka ya bụ ihe si wee gaa kwara anyị akụkọ a n'uju. Nke ọ bụ ndị Best Brain Contest na Chikoba bụkwa nke ndị Akpaza Group na-akwado bụ nke isiokwu ya bụ iji kwalite agụmakwụkwọ na Anambra State. Ka ọ na-agwa ndị ụmụ akwụkwọ ahụ okwu, onye isi oche nakwa onye Chief Executive Officer nke Akpaza Group nakwa Best Brain Contest Dọkịta Frank Igbojindu kọwara na ha chịkọbara ya bụ nnwale asọmpi maka ịhụnanya ha nwere ebe agụmakwụkwọ dị, wee kwuo na ha tinyere asụsụ Igbo iji wee hụ na ụmụaka ahụ echefughị asụsụ eji mara ha. Dọkịta Igbojindu kenere ndị niile kwadoro ya bụ mmemme. N'okwu nke ya, onye isi oche nke Actors Guild of Nigeria na Anambra State, Evangelist Leo Ewuzie, onye nke bụkwa otu n'ime ndị so welaghachikọba ya bụ ule, kenere ndị ahụ nwere mmeri ma gwakwa ụmụ ntorobịa ka ha gbaa mbọ gbara ịchụta ego n'ike ọsọ. N'ikpeazụ, Nwada Ibe bụ Victoria, onye nke si Community Secondary School ndị Owu, nwere mmeri na nnwale Mathematics, ebe Nwada Nwafọ Precious nke si Abbott Girls Secondary School Ihiala nwetara mmeri na asụsụ Igbo. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya nye Best Brain Contest Education Icon Award nke enyegara ndị na-akwalite ya bụ mmemme ndị gụnyere Itel Mobile, IG Agụowo Academic and Health Foundation, Fela Ejiofor Foundation, Akpaza Foundation nakwa ndị ọzọ. Enyekwara onyinye ego nakwa ihe ndị ọzọ ndị gụnyere onyinye ọlaedo nyegara ndị nwere mmeri na ya bụ mmemme.